Dami be ye ma wuri gidi, keli ba ye memma na kaso ya ndi. Ota bu mekata mangu ni mada tuba ma obuzi kwe fada. Ota dodike. Asi no bu nwa ya akwanne. Hedere ma honde hubulebu. Hey, 113. Akukata agbawa. Ọbịbịa ndị mmụọ. O buru bute aka. Otendo 130 nke ọkwa nwa oge. Gị ebu chukara ụwa ya gọziri 240. Oje me. Nwanne m nwoke abụrịba ka isi eje abụrịba dị ma n'ụlọ kwanne ndị dị ikpe ejiwu agụ ya dịba kele ndị ọbịba na-atọ gị okwu abụrịba na nka eje ya dịba kele oke mmanwụ ka m na-eme maka na Chineke bụ mmanwụ ka mmanwụ na-enye ka mgbe ụlọ okwue otende Osofia. Everything we're giving you, that's why we to the father to look at our head, not if we're going to get it. Okay, the belly is on a year. They can then move to the father. Okay, I'm going to move my Hey, I'm also Savia. Onye mụ na-esi iti ndebe mmanwụ. Ọsọrịa Otendo o si bụ na obodo okwu mee ibe nwata ejiri ọgbọ nnene mgbe na-etolite nna m yi nekata m anya ndị ọmụmụ mmanwụ ka m na-emebe nsego urukwedo na Chineke bụ mmanwụ ka mmanwụ ofu mba aja dị n'igwe ekwuwe m ọnọdụ ekwuwasị ya obi ọdịbụ na mgbaliketegete echeta obi esie m ike oriri ya atọ nnọ Otendo diketegete onye mabụ gị n'okwu ọ na-abụ mmebe mmanwụ eji mgbe ya osupe elụbalụ ndị mmadụ ọ na-abụ mmekọta mmanwụ ibe nji emelụ mmanwụ na-egosi mbinyite n'ọnwụ ọkwa ista ka anyị nọ Ụlọ na-agba isita ndị ahụ. ọ na-agbakọ ya ihe eme ka isi wee nwa ịtụ mmanya n'ọnụ ahụhụ iti igwe ọjị ime ka esi emenya bụ ihe mmanwụ ahụ masị enye n'ike ọ bụrụ na ị were ọka zọọ ị n'ala o jikwa ya ọfụnye ọka iso ereso ọkwa ọ nwụrụ anwụ mbinye obi na ofufe ofuru ọkwa resurrection iweta ji soyi n'ala ji soyi na-esoyi ọkwa ọ nwụrụ anwụ nke fuitere efuite ọkwa resurrection mgbana die mmanwụ ị na-enene o ji ọba gbaduba akpọrọ ya nna ya ọkwọnne amata matụ egbe ọkwọnne akwa sa ọkwọnne mmụọ na mma ọkwọnne mmụọ na isi ọkwọnne mana tupu kelu mmadụ nke mmanwụ jelu gba ya gharịa tupu kekwelu mmadụ gbasa ọ bụrụ mmanwụ n'elu ụwa ọchagharịwa anya na-akpagharị ịbụrụ mmanwụ ị na-ene anya ọ na-egosi mbinyite n'ọnwụ maka Pọl na-asọ ọkụ ụlọ okwu 1 Corinthians chapter 15 ịkọba akụrụ ikwebe ya ekwebe ọkọwalebe akọbalụ asị anyị ga-ebinyi ụdị ahụ anyị ga-ebinyi na ọhịa dịkwa iche nene mmọnwụ anya mmọnwụ ọbụdị mmadụ oche ndụ mmiri na-ezoro ọla onye bụ dike tegete ama m n'ihi
na-eme anya si ịba nke na ọ bụzikwe fada fada ka ị dị n'anya nke bụ ibe dị n'ibe nke onye ji eme ka ọ na-emenya bụ ibe mma onye nwere uke o ji ananya bụ aka uwe onye nwe mfokwu ka nka amama m mgbe m nna ma chukwu ka n'ụwa na-anụ ya bụ ibe mmụọ na-eri mmụọ mmụọ ka mmụọ oke mmụọ anyị na-achụrụ aja maka ọ na-abịa ekwuo maka ịgọ mmasị ba excuse anyị jụrụ ajụjụ Chukwu ọ bụ gịnị dị Chukwu bụ mmụọ kwọ nne onye kwere na Chukwu ọ na-agọdị mmụọ ka nke onye ịma na Chukwu bụ mmanwụ ka mmanwụ ọ na-ebe obodo tie ijele ịma na mmanwụ agwụ oche ndị ọkwọ nne akụrụzi Igbo na-etili ijele obodo tikọta mmanwụ tie dị ijele ịma na mmanwụ agwụ emekata na ibe emeruo na be Chukwu mmanwụ niile amasị izie Tá agora. Naquele que se achote, esse